mmadụ esa ahụ ya ebe m na-eche ahịa ngwa ahịa m na-abata na mmadụ all the whole machines m post ha nchara na-erego egwu just ọ batara ozugbo ka ndị nwe dia product na-eburu ngwa ahịa abịara m time ịchọ ka m blọk ọ drop or comment I will just know that you don't want to join the live video. I will just drop you immediately. So check it now. Your comment not they feed me. When you need a comment to the bad, the comment to the good is not feeding me. You do not do Jpac clear the air. Which air? And make clear about which air can they clear? Which air can they clear? First and foremost, how can they go to people that matters first? How to make an Igbo Southeast content creators, Igbo bloggers, Southeast. In fact, there is this one unique thing about Igbo, which I must have to confess. More especially my colleagues, them. How many virgin oil did you? Oh, God bless you. Oh, wow. Wow. Thank you very much for telling me to block you for life. Yeah, just bring up that comment. I love it. Baby oil, thank you. Can block all each and in poor people who do Facebook with 100 naira data. But one you cook. Only over they believe. You only get ara de ku, only ara de ku. Can I swear believe a madman talking on the street. So if only ara can you as long as you can believe that only ara, when you hear believe no what. I blame one and gave Maria Chinya clutches, brand new clutches, saying that Odigo healed. He believe we'll come back holy, hallelujah, Jesus, amen. Why wouldn't you believe nonsense coming out from a trash? Both in them I find you, but I find you, but Hansani in the I'm so much disappointed that you were created. I'm disappointed that you were created. You were created was the first person if I never be the motor Toyota Corolla. That was 2008 or thereabouts when he finished from school at Unizik. That time I wasn't there because I didn't entertainment that time and day, I struggled to enter gate. He will create the Masiambem, Machambem, if I remember like here, Buru Toyota Corolla, Buya. Even if Nena support Oka, or when product in defend, can't you come up? That man you say you love. That man you said you love. Even if I don't want to say anything, this one now is itching me. I have to say it. That man, he clamoring around your love. He posts to a banner, he posts to a picture, posts to a billboard, posts to a rest in peace. Well, need the picture if I remember we made a profile picture. It doesn't mean anything. It doesn't make anything. The time if I need you most is the time and talk against him. Somebody bring a moto, ego, make your life better. Me na mara da moto. If I remember moto na afi gbe na brand here, afi gbe na big credo. Can somebody know we me pon we na that person na about gage no gay. Only thing you could do is to just the person picture rest in peace. Come out and defend that man, even at the point of death. Oh, because anybody can use you and do ye. Because I'm an onion one. Oh, God, I'll give you highlights about my goods. I'll give you highlights, but I just want to clear this one so that when I download, a screen record section, so that I can be able to screen record it and also repost it because I'm on my post. They people anywhere where I the blog is that is all good. That is all good. It drives my living all that. So you will create the change. Change is very very bad. I'm blocked. Everybody, God bless you for telling me to block you. Oh, beautiful. Oh, that God bless you. Why will he defend what he doesn't know? Man, on acquiring a gate from morning till night. The same way as acquire say acquire. And then man case you so mother will take phone no or somebody on a phone or be a help where or Bruno only use again. Yeah, they use to mother on a phone call. Call mother but an office, who good daughter Kuru Tonoge,
oruo tọn gị mgbe ndị grup unu ji abịa afụ ịkwụ n'ọfịs ị gaa gate 1 gate 2 gate 3 mgbe ejikacha gate na sekuriti niile ahụ adịrọzi onwere ozi onye na-enu ibe Ifeanyị Uba na-eri nri nwezi ndị na-arụ ọrụ be Ifeanyị Uba onweghị onye. God will continue to judge them, but the day I get better those people n'ozu, the day I get better ha n'ozu, I will just keep my hand like this because my chi is about to fight for me. My chi, if chim is about to, is about to start his work. Most people know in the comment section, but telling them you cannot enter his house. Ọ bụgodị na Nnewi ya ga-gate 1 gate 2 mgbe ihe ejibata wee gaa protocol 2 protocol wee gagide protocol wee bụrụzie wee he is a senator. Ma how many DSS ya agafe nya Jpac nnọọ out of 250 million Nigeria onwere ozi onye nnọọ ahụ dị smooth onwezi onye ahụ dị smooth onwezi onye tọrọ ụtọ n'anya ọ bụrụzie Jpac nnọọ ka Ifeanyị Uba selectịrị wee gaa the whole DSS gaa ndị SSS gaa even be Ifeanyị Uba na ebe Ifeanyị Uba na ebe IG of police. Do you like baby oil? Ikpu nne gị. Let me block you. Anja bụ ndị ụka. Ogechi sị m bịa jebe ụka. Ka ihe nne gị achọrọ n'ụka. Where I have been to China. On Sunday they do business and you know. When gbasara m na church, when gbasara m na ụka. Ụka bụrụ nke ntu ya guy, I will go back to omenala and do it squarely. Because na the life and the lifestyle of those that call themselves Ndoka after 100 days, I met 100 days ozugbo. The next thing ozugbo, either na ọkwabara iko, either na ozubere ohi, either na ọ nachabara back to scamming business, either na ọkwabara arụrụ, which means now that 100 days is preventing you not to commit evil. After the 100 days, then you still commit evil. Start on. I have evidence. Onye mma na ọ bụ na o nwere evidence taa. Okay, but evidence came. You don't have evidence. And since you don't get evidence, if you are with evidence, no zoo ka and the Ozuga bata Nigeria self, Ozuga aka emeka Ozuga arrest. Ozuga bata Nigeria aka eme arrest. Because onye ọbụla nwụrụ anwụ wee kwuo okwu against onye nwụrụ anwụ, where you know quite alright na onye nwụrụ anwụ amekwuru ọnụ onye nwụrụ anwụ nwere family, nwunye na-ebe akwa all the time, na-ebe akwa na-eti mkpu na di ọma afụzi again. Ụmụ ya na-ebe akwa, small children. The only thing they could do, Igbo onye Nnewi South, onye na mock onye Nnewi South, you're not sure of what you are saying. Even this na akpọrọ gị na phone, na Jpac anya enwezi him know my precious time. Ewe m bunye my call, bunye my phone no, wee kpọba nwaanyị. Wee kọba asịrị Jpac wee sị m ọ wee sị m ma this guy a na-akpọ na-echu my WhatsApp ka na-echu mmiri a na-akpọ ka ezi afọ this Nebuchadnezzar. I just be watching that. I don't want to reply anybody. Ije ụwa na enyi ije ụwa na-echuere na my WhatsApp ka na-echu mmiri mkpọpụtasịrị gị chat mụ na ije ụwa ọ na-chat madam a reply here. Then need you when I am because Jpac because send the enemy invitation for your wedding. Can be a wedding, do be good. Or do I mean send the other invitation? Then need you honey in it go so far. Nakamai. One above attack conquer. Now attack conquer. Nakamai. Keep defending what you know that is very wrong. Keep defending. If I had the wrong, Ijowa, attack concrete, you want Ezugo, you attack concrete. You claim to love Ifeanyị Uba, you claim that Ifeanyị Uba boy Nnewi, honor the con, manage them pagi, ne them pagi potty. Then maybe your best friend is rubbishing the name of your father, which is Emmanuel he had the wrong, no, but he's Yogu, because of one naira and one naira and Mamaro. I know all those things. One naira na enye gị. Iweze maka nyawa. Ike Ijowa. Nke gị bụ na you don't want to grow. You don't want anybody to teach you how to grow. My friend nebo ka na akụziri gị ka kụziri gị ihe na Facebook. Ọ dugidere gị ọdụ ka ọ maa na ga-amara ihe. Ijowa sị na ọ mamata ihe n'ụwa na ihe karịa mma bịala n'iyi. Ịkwụrụ gbada. Akụziri gị Facebook ekweghị gị mmụta. Kụziri gị blogging ekweghị gị mmụta.
ka monetize ara gị akaụntụ ka isoro ibe gị na-aracha ego na ego dị na Facebook okweghị m kedu ihe ọjọọ ka ezi ihe mmadụ ya emere gị nọ iwere data ya mkpachara followers ya were onye ọbụla chọrọ ịbụ a blogger and a professional blogger can never have a denomination. Ihe akwụ n'ụka ihe akwụ n'omenala so that onye mee ihe ọjọọ inwe ike gwa plain. Once you base onwe gị n'omenala base onwe gị n'ụka glue yourself together guy o nwere ihe ihe eme ka ịrụọ that blogging work perfectly. You cannot do it perfectly. As we go because of one good influence. Jpac, shut up, thank you. Can help all your life, you know. I don't like you, you're gonna go. Let me block you immediately. I don't have time for replying people, just it's of no use. Guy, grow to the extent that a married man supposed to see that you know. One year my Jpac. Before onye kwana ka ebo before onye kwana ka ebo mụnwa na-agbagide mmadụ nya isi na ka ịgba war mma agbagide war with a fact anya mmiri esi na ya na-agụsị n'anya. But I respect my wife, I respect my in-laws. If not for anything, my wife bụ onye agụkwu nri aka ji ọfọ obi gbasiri ike. Nne my wife bụ alọ London. I have respect for ndị alọ because nne my wife bụ onye alọ. I have respect for ndị nri because my wife bụ onye nri. I have respect for myself. Enwere dignity, yes, enwere dignity. Ọ bụrụ ife ọbụla adapter na Jpac come and clear air, which air? That air ahụ chọrọ ike ka m clear. Chineke ejesi ntụ a pitchie the air aka ịkwụsị iku dị ume because nothing to clear. You na-ebelieve nwaanyị ka ha rabụ ndị niile si ntụ a believe kwuo ihe nwaanyị na-ekwu egwu anyị mamịrị not just nwaanyị o nwere nwaanyị ahụ abụ okwu dị okwu na asị yes na nwaanyị a dị responsible. So somebody like ọ bụrụ Ugobabe na-ekwu okwu asị Ugobabe never say something, never come up like this and lament. Ugobabe might be right. These are the women of integrity. Obuno Oherika Obum blog. As yes, this woman is on respect for the husband. People that have respect for the husband are the people I am ought to listen to their messages. Somebody onye jidere die kejie were die tini ha kupe bottle kuchie ka gwa bo somebody na Facebook Jpac ese ma ọ bụ na iwepụta that evidence iyesi ncha wute evidence ya onye ukwu na ukwe titie gị ọnụ titọba gị ọnụ na nwa with that evidence mụnụ na na-eme ihe akaogonoga onye ukwu na ukwe ntu a titie gị ọnụ with that evidence ma ọ bụ na iwepụta fonu gị wete die call mkpọrọ gị ma ọ bụ na iwepụta ya die call go to any network you must bring that die call ọ bụ na WhatsApp a na-enwe WhatsApp ọ na-aba akpọcha mmadụ ọ na-aba akpọ mmadụ ọrịa ngị afụ na ọrịa you must bring that proof ma ọ bụ na iweta onye ukwu na okponye ntị tigbuo gị nwunye na-abụ a na-enwe ada na enyere gị n'ebe ahụ nọ na ebretara gị n'ozu a na-ebreta gị n'ozu ozu gị aha ya eme gịnị a ga-eme ozu gị aha arrest. And I don't talk too much. And after this live video, I don't think I will say anything again. Or I will just continue with my business. After all, 35 pieces of motorcycle is coming back. It's been 2 weeks time. I got the job almost a day deposit. They're going to be a machine. January I return back to China, do my business. Oh, God bless you, Chinwe. Oh, oh, beautiful. Collect blocking. Oh, God bless you. Yeah, I'm ready for everybody. Just drop that your comments if you are acceptable. Ma go block him because if you know start to block all those people, they pollute the minds of the innocent people on your page. Your page cannot grow. Mother but they believe why. Anyway, also good if I on na
Ejai ka na live, na live, message live ka mbo gi. Ejai. Stop this broadcast now. Onto Guinea. Onto the Igbo data. Look at local commanding. Stop this broadcast now. I said stop this broadcast. Also, China made me fresh. No half of the Nigeria. No wonder ndị Igbo na China achọghị bata. Ihe afọ mmadụ na-arụ sampa. Isi anata Nigeria so na ha mapụta. Kita ndị mmadụ hiri nne now. No, I block them. Where? Focus on your life. God bless you, Nam. Only God, man. Open the fire, body, do. Also, God, no man, coma. Also, open the fire, body, TJ, oxygen, need, man, not a coma. You can't say that. You can't say such. Even Kita self in the equation, not be free, because nobody is going to take action now. Okay, in the CEOs. Any CEOs buy a man opening in the all your talking in on a National Assembly. I will my cook. Mandarin with a video in our show, in our commenting, in our blog, he will take Jpac where say, you will a picture fine when I circulate. But what thing concern me? Oh, back was then the next step, a regia. Mba onye ọbụla nwere video na Facebook na page ozugbo a na-delete picture file ba n'ike onye ọbụla nwere picture file na Facebook ozugbo a na-delete n'ike because na akwasị ozu mgbe aka ya ma na National Assembly is working na odeheru 24 hours ịkpụrụ mmadụ mgbe anyị na-asị sa I don't know ọ gwara si one woman of America post am I will say come and explain provide that woman ije download that thing I just the leak secret for her. Ka akpasi ozu na ka ha na bụ ndị niile na-eji picture fire ba wee na-akọ nonsense ọ ka ha na bụ ndị na-eji picture anyị emecha na-aza something you know nothing about nwaanyị America yeti unu na problem narie o yeti unu na problem nwaanyị America yeti small bloggers na problem and they think na nke ije ụwa all those people ndị amagodi all those people mmagodi mma well mma maru oho no obuna nwaanyi a na-eti ihu na prison mana oburu mmunwa obuna nwaanyi a unu na-eje defend na-eti ihu na prison mana oburu mmunwa bụ Jpac no you ma ka say with the picture Jpac it you view can you give more of my pictures ka I were add kwuo na nke iji ka I wee nwee ike wee mee video we are talking about a sitting senator whose seat is still vacant seat is still vacant. I wouldn't never 1 week or not. Don't worry. Indirectly. Shut up. You are lying. God bless you. Can block all you. Can block all those. Once Ofonye had escape good. All that. Shut up. God bless you. Let me share it on. Drop your comment. I'll block you. Oh, you're too in trouble. You may say, hey, now I don't know. Now for Facebook, I see I can't download that. They talk say Jpac, this person they do this. They talk say. Write them. Here, me cha day him na nke maro. Hey, no be who first laugh, they laugh the best, you know. No be who first laugh, they laugh the best. And who first do, no be wahala, you know. Hey, no be who first do. Bye, man. You know, we made to the body of the Federal Republic of Nigeria. Whoever in the APC, you go explain tire. You go explain. You go explain tire. But why America no be no tea? Then when I turn watch like this, and I run one by one. Buy over there the phone. Person you are defending, it has to defend your wife. If we're on the phone, who may pick you call. Back here, see, I don't know. I hate Jacka.
That is why I maintain all my steals. I don't want to talk. That I did not want to talk. Yes, people should know something that my silence all the deep. Because when you go to my bag is 3 million naira. Call my number 090-249-1001. 090-249-1001. Meanwhile, I'm at 390 watching. Let me entertain you guys with my very lovely song. You know, go and drop go back to the by one day the whole total link in the game got drop. Couldn't get a woman. Before they say, you guys are not going to that's who's reason I've gone to you. All those people know we have Jpac come and clear air, Clear air for what? And I do go on added you. No, so young one when they keep up one ball. So young one. Some people are marambu or boka. Bia picture have their mind and how I got the effect. So young one can apple. So young one can apple. Name on them wedding Nakatel to Judia. If for the mention names now, call them on a bishop also the Nama, call them on Ogam Cob, call them on a baby called the Namanogam Cob, or the man on a seaman, the Namanogam Cob. Imana Zenko, the Namanogam Cob. Make I call my bosses so that I will help you. Kiwike Dado. Can work in neighbor here in America 24 hours. He went to Nigeria in 1 minute. Why you know they call names? Because of every Mugo, Nonya around. Or never among a bunde, down with them as in them Nagaro, and Bundam Nabarozibo, and them because all your face is a rue. You want all your face is a rue. On a furrow baby on my wedding. Fake them go 2,000 pounds. You know the CM? Akubilo, Kita can talk on Akubilo. You people did not expect that my wedding will shock internet. Jpac anywhere belly face, Jpac anywhere belly face, anywhere belly face, we may wedding or short or down. Only my hall alone will go to 4 million naira. Hall. Where for hall only decoration, name that hall, 4 million. You shock them. That is why they don't see way to tackle me. They don't see way to tackle me. But I'm happy my wife. And my wife will book that I have a book. I made think how they okay. About the Jpac, he may betray ya. Get a balance betray ya. Oh, but Mother Jagadoka, even no. In your email for a machine, in your day, if you everybody can use Zoom to get my fellow bloggers, why wouldn't I run? Because the bone of contention in Nagatabu. Or when he said, I'm not oku. If any so kuni na can go away for those people now MSK recording. If any so kupunamo your own obodo na public, that's all. Can block all this saga really paying you. Pay who? One or China, when I'm not the one thing about time in Nigeria and China, you know, China just 7 good hours now after Nigeria. So on a get up morning, get up good morning, get up go with it. Up go with the name and China. So I'm working towards Chinese time. Even a so kuni na bonamo your own obodo. That's all. Even a so ku bonamo botaro boss no obodo won yam mejo ya biko ya gbagaram. Mana check alara bia dozie mkpobudo onye obodo yoe because one afu Igbo obuna choro ka o ga n'ihu iburu e blog choro ka e ga n'ihu. You don't have to be quarrel with everybody. Oge enwe ndege na ya adị na mma. And onwe onye imejọrọ ihe eji ama nwoke bụ imejọ mmadụ pụta yoo onya. Immediately in ha onye obodo ozugbo pịam ha wee je wee sinye asị n'ọkụ wee buru asị dị ka drone juru drone wee dọị n'ọkụ like this wee sigide asị wee ghee wee gwa ajụ koruko asị wee ka ebo m jee ebe ebo m mgbupụ onwe because ihe ebo m ihe eme
Do they expect say my wedding go shock? Go to Villa Park, ask them, go in the hall, 2.7 million. Or they are somebody boom my own can debo how many informant na my group. Piamos bo, the wedding list. Ndebos, donate, they're gonna, the committee. Or that one I am with them. Wouldn't have got a strategy. A wedding committee. How do I go everything now with my account? 99% of comments now say Jpac Odogu, Jpac Odogu, Jpac Odogu. Nah, you get men, which means you get people who love you. Or that comment, no, you see a walking, came. Fancy because you have organically, organic fans. Because defend them. No, they are doing it willingly, wholeheartedly. Wholeheartedly, every time my wedding list and the sponsor the committee. Nke Akwa nke for anya onye ọbụla efuru that committee on my enemies je ebupute bụ nke unu furu anya nke abụ nke ewe onwe ndị bụ odogwu efuru afa bibi ọkụ ebe a ọnọdụ die onwe ndị na-achọrọ ka add ha na committee bezere private and ndị nke private ya onwe no less than 500,000 1 million ha chom ọ dị ego nwete ha esikwa ebe ọzọkwa achụka nwete ha esikwa ọga ịga igo tire after this week ọ mfu na ọjụgo igota ewo nya ememe obere doings ọyọkwa Jpac akpọntụ Jpac anywhere benefit akụkọ ka ị na-eme imeche ije na pharmacy gụrụ ọgwụ BP 500 mg ṅụọ with water. Oga one year mere kọwara don't tell me go to isiokwu. If you don't like this live video, peer exit. Don't tell me go to isiokwu. Onwe ndị na like ihe na-ekwu. Osem go to isiokwu. Mana ga na-abịa eji okwu. Mekus, God bless you. Or let's all after your comments. Pam blocking. Hey, I hear say the entire Mamanyash. God bless you. Blocking. Oh yeah, okay, what does that? Do King Santiago. I know that name is not even a human name. It's the name of animal. And block all those. God bless you. Accept easy. At least it take me 2 minutes to be blocking people before I continue. Because I send a message. Jpac on live. Go attack. Drop comments. ETC I block one straight. Ade Nigeria, Ade Naija. Kai Gregu Jpac. Talented. Talent. If you don't believe I believe myself. I get talent. Somebody just said Jpac clear the air, let everybody rest. If you really want to clear the air, do you know what to do? If you get okay, maybe you are just joining me. A call to a video, a channel call to a JB video and see from the beginning. Watch this. Maybe you just joining now. I could tell me, but it's just what I'm clear more air. Me gave it. Picture can be like this. If you remember that, it's only clear air. Me hear Picture academy like this. If picture force yourself like 30 minutes. All the air in a clear shaman. Make sure you didn't open your mouth. Just clear, yes, all the breeze. You couldn't need the apples here. Then you will want to be for joy. You just see a down more. You got that. It's only clear air. If picture academy, picture can for 30 minutes, enjoy something down more. Buy a money clear go air.
Okay, say clear air. So you know choka nkuzere ke say clear air. Just share the big, we share it on. You know, oh. All right, ladies and gentlemen, I want to still tell you the important notice. If you can na December 30. Update. If you can na December 30. Nedugu all road leads to Enugu, the group and the family of Akurolo Friends Club of Nigeria. Haneje mmepuno onye ka na-akpọ na Sima na Enugu dị ego n'ike. My boss bụ Ogam na-emepe his paradise n'Enugu on 30th. Akwụrụ ọtọ na ego na mmanya champagne 95 million. Aga aṅụ. So ịchọ ka BP gị na-arị ịbịa that day ebe nọ ọrụ na-agbasịrị ebe nọ ọrụ DSS ru 30 SSS ru 20 Army ihu niile chiri echi ife dibịa ego na n'ike rụrụ bụ send down the rain. Ya send down the rain. So ọ bụrụ na mmemme ka anyị Enugu ịma na ịgbasiri ike ma ọ bụ na ịgbasichaghị ike guy, let me just tell you, on 30 December, all road leads to Ababanike. Dibiego na Nike ne mepono. Are you coming for end of money child dedication happening on Sunday? Nah, I'm on a flight. I never see flights. If I see flights, I wish to come. I can just China, but you know, every years with I get my wife attention. I won't batata, you know, I had just come back. I go end of month, yeah. I never see flights. I want to give my wife attention. The Austin Chiduru. I'm a positive comment on my page. I want to tell you, thank you very much. God bless you. Okoye Cynthia. Ewulu Lucy. For my wife namesake. Chizara. Okay, Chinazam, yes. Have a wunyam Kenaza. Chinega Goziegi. However, another Chinazam, Chinega Naza Hebere. You know? Yes. I may be care. Babe. Go back now, come out. No. You know, it's like that in Akwa, or I'm like Akwa. Prosper so and yes, in the boat, to add them rice and beans. To add them rice and beans, it's rice. Yeah, I go to add them. Ability, God bless you. What to desire? Okay. Wow. Thank you for able to zoom for blocking. Okay, Skill, God bless you. When let's go dead. TMT, Monets, power. Robinson Atanya, God bless you. Oh, Negodan Emeka. No wonder. And as Emeka with the fake Emeka. Careful, that's not Emeka Abo. Before I'm blocked, I'm able to blog on Jpac on to. Before now, block this one they get in there. Emeka, this year will be the worst year in your life. This year, you got this year. Now, Jpac whether you are using fake account or using real account, Emeka Abo, whosoever you may be, that type this thing. You can never see good thing in your life. Eke only are for Gana Sugarege. Also to a habane. You just will with Akaka way there. Jpac upon to Kendema de Emeko will rest in peace. Chineka Bo to a habane, got target at home. Ogo new
ego this year ka ego ya agbari ọ bụ na ị nwere ego na ịkpatara ego this year ka ego ya agbari ọ bụrụ na ịkpatabeghị ego you can never make the money again Emeka Ogbowo ị ya atakata ahụhụ tafọrọ ị ya atakata ahụhụ ndị generation ga na-asị biko tafọrọ anyị nke anyị ga-ata because afọ ga-efe gị ma Eke Orie Afọ Nkwọ ahịra n'ụbọchị na Emeka Ogbowo you are watching me as I'm talking you are watching me etu isi awọchị m ka ga-esi awọchị ebe a na-eli gị a ga-egwu ana gị 6 feet lie gị final ị ga-eli gị ị ga-anwụnwu ihere nwụọnwụ ike ebe i believe na nwaanyị ihe nwaanyị kwuru ka ị ga-ebelive ị ga-atakata ahụhụ ịbụrụ nwoke ụzọ gị ya echi ịbụrụ nwaanyị na-aza fake name ụzọ gị ya echi as long as human being type ya ị ga-ata ahụhụ ebi Emeka Ogbowo lee gị lee afụfụ lee gị lee ihe ike lee gị lee ihe mgbu ya akpọghị ihu na family gị niile ị ga-atagide ahụ a na-ajụ gị gị ebee ka ahụ fọrọ ụmụ gị ga-asị gị dadi ọmụọmị tafọrọ anyị nke anyị ga-ata maka ahụ ya bụ nke gị Eke Orie Afọ Nkwọ etu nsụ ekwue na-asụ aka na ala na ma asụ gị aka na Eke Orie Afọ Emeka Ogbowo ị ga-ata ahụhụ ịbụrụ nwoke ihe mgbu bụ nke gị ị gara esi from hand to mouth even ị ga-ahụ ihe ị ga-eri ọ bụ na inwebu onye ego bifo Emeka tata na isi ga ego gị ya agbari ọ bụ na ana m abụghị ọnụ na-eke na-abụghị ruo ebi ezi aga m ablọg you are the only person I will not block ma hapụ gị tagbuo so that ịbata next or everybody bata that place na-afụ ya na-afụ the yes ị na-atayapụrụ m Jpac ọkpọ ntu ezi ndị fake account ịkagburu onwe gị n'ụka na-akagbu onwe gị n'ụka n'aka anyị gere egwu Chris Mekus I see you social ibi nne m ya taịpụkwa ọzọ cause n'aka ebe ọ maka ete comment if I block am that way all these courses wey I learn now no go work that's why I don't want block am that's why I abụrụ m ọnụ bụsị ọnụ hapụrụ ya dị ọnụ you know ka ọ na-afụ onwe ebe ọ dị to the comment abụgo ede ọnụ bụ na abụgo ede ọnụ Emeka Ogbowo bụ nya ihe ike mgbu moto gbuchikwa gị ụzọ ịkpọgburu onwe gị na ntu ezi Panasonic Lumix amara m London use ọ bụrụ na Nigeria ka m goro ịchọ chat ya m akpọnye gị ndị ewesa ndịrị gị from China amara m maka Nigeria ya ebe m goro ebu na their own computer village na China. The difference between Nigeria and China the isi ebe a jebe Europe jebe America before Nigeria will develop like China it will take Nigeria 3,000 years if at all n'ụwa maybe before Nigeria dị ka China nwere ka ụwa emebigo ekegharị ụwa ọfụ weta ụwa ọfụ because na in China 40-story building na abụ warehouse company but na-awada na mkpọ 4-story building na-awada mkpọ ụlọ ụka I'm still waiting for some God. You never can number. And I need to go to have to go. If I'm born, now for need your word there, but no pussy. Forced to be there. Here for down floor, redeem. First floor, mountain on fire. Second floor, winners. Fourth, third floor, Jehovah Witness. Fifth floor, deeper life. Happy because send me account number. Come to the data. Is China a place our guys can go to work? Before they go to China, I just want to Jpac you can contact. You can you know. I just want to Jpac
even Europe, go with contacts. Let somebody assist you before you become boss of your own. And then China, you know, and the who was help Facebook help because a grow fans. So but they are name na ego na young business opportunity, you know, name with this business or not easy. But they have half on time COVID-19. After I'm having a COVID-19, when I was building pages, build can happen, they build about 4 to 5 pages. People now that pages here have a good mood. Everybody should have made advert, you know, and I brought you can come and to honor. Just give God glory. You got that. You got advert, you got advert. I had Bayana Ayana Bakadabu, or let's not plan saga. If one on Jpac by saga, I'm not plan. Must have no what did it. So I will know, so I have one saga. I'm on arrange because after all, money marriage, no can marriage. Maybe even a so I will marry drinking or beach. Everyone number saga, I'm on arrange. But apart from that, we are not into saga, I'm a business.